engage with the community because you have already video Mother Mario. She took a dig. She deliberately took a small dig to Ndina get an earlier update about Ebuka. So she started asking, Children Kebuna like your mother, Manunu Manaka. His followers say update about him. What is that? Kedi I in Kaho Guinea Ozia overlikeness Kaya Monka too much of a from Mother Nanya. So she started to ask questions. So we couldn't like that guy go say gossip pass any more because in his stuff on gossip na Ojele Eguya Kamele advert in a radio station, the radio station choir charging. And by the time when the gossip pass Alelia Kaditin where videos Gaba had and they gave him free advert. That is what I'm saying. Because more as some mad Amaramone people from beginning. Years ago. Adam surprised Madisi East or Madonino East. But more no Lagos inform Mama about Ebuka Obi. Then I started paying that because I'm a bono money from beginning. Msigina Mama no here Madisi East update him Ebuka Obi upon Nana Lagos. Then I left it and then now but social media now for the can say come making it only the hand one made attack no. Then the Madisi user Mama user. That was why I saw what he did not see. Because I didn't go the same direction. That is also the difference between me and others. So we can end a video, Mother Mario. I just decided to ship in this. Thank you, Estada, Zion, Onyekashi, Caleb. Kaliste Jimofo, thank you all of you for joining me this morning. And what I was saying, oh my God, don't you think I got so Igbo? Hey, achibole mo wem nochi. Since yesterday, guess what? Imana most time tetarora. Ese mesive neme. When I look into my phone na messenger if messages from haters the hater Ebuka Obi they will send me messages sim nam nekwa nke okwuru taa ma nnekwa nke o mere taa ima in fact ha na koziri m ihe na-eme na Zion ministry most times no aka na-esi wee na-enweta ima the latest news. So I'll be like, what's the latest today? In fact, if I'm busy, because I like to listen to Zion programs, you know, because so mana owenke me gero na kandi haters kaneji anu ya ha ekposhiri kwe biakwa bia send any boss ma bia call m ụfọdụ ha ga-akpọwa ma akpọwa Mother Mario Mother Mario onye supporter ifukwa nke Ebuka meta nsizie ye gini ka o mere fa kobalụ m kezi ka isi wee malụ no ife o mere that means I nwere aka ọrụ karịa ige na watch video Ebuka ịma nke o mere na nke o kwuru Chineke. So even the other day elozozidere m na mbosi ahụ ka eyiri n'oge mepe psychiatric hospital ọ rụrụ na Anambra. Imano ndị hater mere ka mmara na ọdịda day ka na-emepe kasim Mother Mario igaro ide afụ ife na-eme afioto na social media nzi agi na-eme osi mara na tata ka Ebuka Obi na-emepe psychiatric hospital. So they even more current than me, they're more Zionite than me. Can you imagine? Hey, Chinek. You like your own mother, right? Manine Saharia. Yeah, only a kwemungota ni hetri madi. Ije iburo chenoro. Rap if he na wash if on name. Just like Otano. You like your own. Ibia iburoche na wari na page him. Yet he like Rob.
sokwanụ m chie Chineke mekwara anyị ebere. Ife m chọrọ ikwu my information wụ ọnọdụ ka onwe somebody na-eklem na ọhụgbuo brother Ebuka n'anya ọhụgbuolie n'anya mana ị nwere ike ije na peji onye ahụ fụ ebe ọ na-ekwu okwu maka Ebuka na-awụ ka ikpeli ekpere afụnube m ebe onye ahụ si biko ndị na-ekwutu ya ekwutọzinie ha emezine nke mana onye ahụ ya na-achụgharị Ebuka n'azụ so ndị otu anyị sisi nji wee gwachapụ ya onye ahụ si ya kedu ihe gosiri na ịbụ onye otu brother Ebuka o bidogo wee na-emezikwa ịmakwa ndị anyị bụ ọ gụrụzie ọ detụkwanụ ofu ihe gositụrụ na peji ya. So Chukwu ya kọntinu na-eji ndị dị ka anyị na-agbanwesi ụfọdụ ihe na ndụ ndị mmadụ. So ịma na eziokwu na-afụ ụfụ n'ahụ mana things are changing. At least internet ederele juu. Yeah, internet ederego juu for some time now. Oh my God. Unu ihe brother rụrụ na ọkpala. Hey, wish na eji m ego flight ka m soro n'ije ihe nka o. Ka anyị gaa ya live. Ejiro m ego no religious ka m bụ. So, ya nnu. Brother Emego ha taa mechi ọnụ. Adịrị amụ aka. Jesu adịrị amụ aka. Na Jesu bụ ife ọ bụ. Onye ọbụla nwere onyinye nke, onye ọbụla jide nke ya. Anya ukwu adịrọ mma. Hate, jealousy ọdịrọ mma. Onye ọbụla jide onyinye nke Chukwu nyere ke. Wepụ anya gị na onyinye onye ọzọ. Hey, Chineke. Mana unu mana ka m kwupụkwa nka. Biko, ọ bụrụ na ị laikiro Ebuka Obi na ife ọ na-eme, ejezine na peji ya. Peji ọbụla asịwụ Zion Ministry ma ọwụ onye ọbụla hụrụ promote ya ma otu a peji m nọ nwụrụkwa onye nhara. Okay? So abịazina na peji anyị maka ihe enwekwa high blood pressure. Ịma na high blood pressure ọwụ nọ ihe ọjọọ beti o nwee nke ọjọọ ya nke ga-ala ndị mmadụ na ozugbo heart attack. Ọ bụrụ na ị laikiri anyị abịazina na peji anyị maka ihe merụkwa onwe gị ahụ. Ayanụ dibịa Loichus Kelechi amanụ m ihe ị na-eme ebe mụ na asịrị hụ 556 ịgbachapụtakwana na peji m ka ị kụrụ asịrị nke gị. Ọ bụ na ịhụ 556 gịnị ka gị nwawo? Chineke. Dibịa Loichus Kelechi ama m ebe ị nọ by this time. O nwere ife ị na-arụ kịta. Ịbịa igele asịrị. Ị laikiri asịrị mana ị na-alaiki ige asịrị. Chineke. Ịma na eziokwu na ntị ụfọdụ ndị enwere ike ịkpọ ya anything. A sị na ihe nji wee pụta n'ụtụtụ a ka m na-eche ka shop mepee. Unu chọkwa ngosi unu shop nnọ. Abịa na auto zone o nwee ife nchọ iwete ka ngosi unu ka unu mara ebe nnọ. Na enwere m ohere adị m egbu oge. Na ya abịa na auto zone
Auto zone wo ebe a na-ere ihe niile eji arụ moto. Chineke. So abịa m ebe a na-ere ihe a na-arụ moto. Ha ya emepe very soon. Ka ngolo ife nkworo bịa si ebe apụba. Okay? So adị m egbu oge. Ya enwere m time na asịlị. Adị m akụ asịlị. Ịghọtago? Mana ife na-agwa unu bụ eziokwu. Okay? Ya ndụ ụfọdụ ndị na-ebi ọ na ya nnegide ọtọba ma amụ. Ịghọtago? Ife si unu onye ọbụla rapụ ibi ya aka. Onye ọbụla rapụ ibi ya aka ka anyị na-agbake nna ọsọ. Onye mụrụ ọrụ Chukwu dunyere ya ka ọ rụọ ya rụba. Our church ahụ Church of Confusion. Ịghọtago? Catholic Church anyị dị Sam. Onye butere na confusion. Onye abịa na si na ya na-azọ ụka mana onwe ya ka ọ na-azọ no selfish interest ya. Ka ibie nnu n'udo. Jesus prayed that we will be one. Even jekwu ihe abụ for the sake of your mental health. For the sake of your mental health. Start coming to any page that will give you ọbara mgbali elu. Any page ị ga-eme gị gerecha ije ṅụgbu ọgwụ ma ị nweta onwe gị na psychiatric hospital. Thank God anyị arụkwa n'ofu. Anyị enwe n'ofu. So nyela onwe gị aka. Unu mana jealousy with the last class before you can become a wish. Yeah, ụmụ dinyere ozi. Hold on. Hello, daughter. How far unu go see go? God bless you. Network na nke ajọgbuola onwe. It's not the small one 6,000, the big one 8,000. The small one 6,000, big one 7,000. No, I don't want figure rosary. I want just normal rosary. Okay. Ama ego unu ka nwere. Unu ka nwere enough money, check it. Wagotem small one 5, big one 5. Odema. Okay. One anom live program. Got a 5. Unu me want see so change you kwa now. Okay, bye. Okay. Ewa Chineke mere anyị ebere. I am praying. Ana m ayọ Chineke
ka o mere ụmụ ya ebere, ka ọ zọpụta anyị n'aka jealousy. Yes, God is not the author of confusion. People ga-abịa na-etinye confusion, but our God is not a man of confusion at all. And ụka anyị abụrụ ụka confusion. Catholic Church ihe ji mara ya wanyị dị organized. Anyị na-eso usoro to kwesịrị ịdị. Anyị ada agba saga. Anyị ekwesịghị ịgba saga. Ife onye pụta na-agba saga na social media, ịjụọ ya ajụjụ, isi onye dunyere ya. So, let us continue to pray for one another. But my point is that you said you are not a Zionite. You don't like what Ebuka Obi, who is the owner of Zion Ministry, name. And yet, every day you are interested to know the latest news from Zion. Every day you are interested in watching his programs. Because when you hear them analyzing him, you know that they really watched the program. So they're interested more than me and you, and they real Zionites. But guess what? As they listen, may God convert them. May God touch them. May they repent. May they be renewed. May they be transformed. May they face the reality. God is the caller of everybody. God gives vocations. Nkobuna Oporogi Isaiah. Let's continue to pray for one another, for God to help us answer this call.